Osote Govano Anambra Steeti bụ Dr. Onyekachukwu Ibezim akpọkugo ndị nne ka ha were oge nzukọ ọnwa Ọgọst nke afọ a wee kparịọ n'ụzọ kachasị mma ha ga-eji wee tinye ihe maka ọganihu mmepe nakwa ọdịmma nke obodo. Osote Govano nyere ndụmọdụ a na mba okwu kansụl ime obodo Ọka South n'oge ọ na-ekwu okwu gbasatara ebumnobi eji enwe nzukọ ọnwa Ọgọst. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo nọ n'ebe ahụ maka ọrụ anyị akụkọ a ka o si wee gaa. Kenti Ibezim onye kọwara ndị nne dịka otu n'ime ndị dị ezigbo mkpa n'iwulite na iweta mmepe n'obodo ọbụla kpọkwuru ndị nne ka ha jiri ihe mmemme Ọgọst meeting nke afọ a wee tụọ aro ka ha ga-esi wee nye aka wee memina ihe ndị na-echere obodo aka mgba n'oge ugbu a ọkachasị n'ihe gbasara emeghị omume otu o si wee kwesịe azụliteghị ụmụntakịrị otu o si wee kwesịe yana imerime ihe ndị ọzọ. Dọkịta Ibezim gara n'ihu kpọkwuo ndị nne ka abụ ndị ga-etete n'ụra n'ihe gbasara ọlụ chere ha dịka ndị nne ọbụnadị otu o si wee metụta ịgbanwe akparamagwa ụmụntakịrị nakwazi iwulite obodo ma mee ka ihe ọjọọ gbaa ọsọ n'obodo. Ya bụ osote aka na-achị steeti a gara n'iru dụọ ndị nne nọ na Anambra ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike ịgwa ụmụntakịrị ha ya nakwazi ụmụntakịrị so ha wee biri mkpa ọ dị ha itinye onwe ha na ya bụ ihe nkụzi ọlụ aka gọvanọ steeti a wepụtara iji wee nyere ndị ntorobịa aka ma mee ka ha nwee ha na-arụ ha ji enyere onwe ha aka. Osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim gakwara n'iru kpọkwue ndị nne ka ha bụ ndị ga-agwa ụmụ ha nakwazi ụmụntakịrị so ha wee biri ka ha wezuga onwe ha na mpụ na omekome dị iche iche nke na-ebute ihe ọghọm dị iche iche nyere obodo n'oge ugbu a ma kọwara ụmụntakịrị ndị ahụ na mpụ na omekome adịghị eweta ihe ọma ọbụla kama na ọ na-ana n'iyi site na mba ukwu nke n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.